pass Jaya. How? Alakan Momo. Agaboye kana no wekle go. Enilo, ebli me bruta. Ije Jansa, onyu paye kwaye kingdom biara. Ezakoro. Ebli me bruta. Mama, Ezakoro. isini ibri na for how many months? Isini na for 9 months. Ezakoro. Gini ara how many years? Awam gina ara 1 year 6 months. Ige la baba. So ibri na for 9 months one no. Che ara 1 year 6 months one no. Le para nke ma, onwo la 9 years. Police ndu woji chiri mebe sita neza kore mebe wo mazo dugo wazo ma emedige zelike o medige ya be ni lo ike no bu chuku wore ka wore zinaga obido zo weze sita na genu shi na akporo nna bụ onye nna bụ Musa Adama o shi na ye wolite zi no bu na hezoro izazo na eze shi na akporo he ekleme mu nkume ma eze si mu kleme ni mama Gladys Memu kleme nde gbo nwunye ogoli maro bidie ya bụ nwunye ze akoro Patricia Adama ngana ya na Comfort Adama ya na Ifoma Adama animasu nu anya unu jide oreze akoro ndị mọgọ na eze na chinechi na ochukwu nri eze ma eze jide oru na owe kari kweke eke kari anya leka eze bụ nkume ma ozigbo na nando eza koro na kile ozigbo klemeni eju ajebozu de odalu eklemgo ya bu nkume ma ozigbo klemeni ayaya na nando eza koro na kile gi klemeni akuso odogu nda odezigbo ya bu evligbo evrutobe nda ya ne ke ha nda ga evligbo no we ga ye mane Osumu klemeni okemiri isala ngwa okemiri eza koro na kile gi mo kile kwere aja na igwe nwoke shi n'olo ya dị ụwa ana m ekele gị Osumu klemeni white vulture udolocha n'olo udolocha na m ekele gị eza koro osumu yoma na gị mo kile kwemeni odogwu a na-ayọ eze n'enugwu eze kume ma meburuta n'ugbo ndị ya ile bụ nkume mma ma m ebili ana m ayọ n'ụlọ Osumu klemeni karịsịa na Chala na Anambra steeti karịsịa eza koro na ekele gị ezi bụ nkume ma nwarụ ma ji na-etu ugo nwarụ ma bala na-etu n'ụmapịa eza koro ana m ekele ike na-eme n'ike ya bụ mma na o ji apa mba ana m ekele ejie ike na-eme n'ike ejie bụ ya bụ ike na-eme n'ike eza koro ana m ayọ n'ugo ana m ekele Honorable Emmanuel Adama junior brother of Eze Akoro Honorable ana m ekele gị Emmanuel jide ka iji na ya sị jide ka iji na-eme ofuma ya ka shire gị ike
moto view mmadụ goro moto geme boys nyara moto ene wolukwu eji ọzọ eze akọrọ obodo machin geme boys ya gbara ọkada ene mere na akaụntụ na ọgụ bụrụ ije here ndị bebili meburu eze akọrọ anamayo no asana jide bi no mo zi na otikasị na mgbale ndị ro gbara ya na ya bụ dele enweghị nwaja na agbagbo meme ehele m na ngonyiro na gbagbo n'efu onye ke dike ba m na-echinu dele enweghị nwaja ahụ agaba bọ eka na agbaji gwe ba m na-echinu Papa Doja onye ke be ma tai ọnọdụ ga na ga egbo yo ọka na bara majọrọ onye ba m na-ekwudo okwu ya onye ba na-ekwu ya jazz ka nwoke nọ bara ọsị na ya bụ dele enweghị nwaja onye ụkwari egwu maka na nke mem gwa ụmụ ụwa ga-emechi n'molu dele enweghị nwaja gịnị butere mụ na okwu dele enweghị nwaja osikasị na mgba ndị nọ na agba bụ n'efu ihe ụmụ mmadụ na-eme bụ n'efu na ya bụ dele enweghị nwaja